Hi guys, it's your girl Adangala one. I'm back again as I've always been. Thank you. I want to use this opportunity to thank to all my subscribers, everybody that watch what I do, people that love what I do, people that follow me, people that have been liking, commenting, sharing my videos. Thank you all. I want to appreciate you guys. I want to appreciate you. Thank you so much. You are the reason why I'm here. Without you guys, there won't be me. Okay, today I want us to talk about words and opposites. Words and opposites. Alright? Okwu na ndahie ya. Okwu na ndahie ya. Abịara m ka anyị kpaa maka okwu na ndahie ya. Ụmụ okwu dị iche iche. Chineke enyela anyị aka. Aga m emezie ọbụnagodu 100. Okay? Ngwa, ka anyị bido, ka anyị kọọ n'ubi onye anyị bịa. Eh? I want you to pay very good attention to what I want to say now. It's like right now I'm about to teach two things. If you call it single word, you call it right, okay? But at the same time, it's a single word and the words and opposites. You listen to the single word, you also try to understand what we call the opposite of each word in Igbo language. Meanwhile, words and opposites bụ okwu na ndahie ya, okwu na ndahie ya. Ihe adakọrịta ha ọnụ, ọ dahie. Ọ bụ na ọ dakọta ha ọnụ, ọ ga-adahie adahie. Okay, let's go. I have here loud, loud. Opposite loud, mkpọtụ. Mkpọtụ. Quiet, nwayọ. Loud, mkpọtụ. Quiet, nwayọ. Heavy, alụ, ihe dị alụ. Light, mfe. Heavy, alụ. Light, mfe. Wide, ihe sara mbara, sara mbara, ihe a sara mbara. Narrow, ihe kpalịkpalị, ihe kpachiri akpachi, ihe ịkpachi akpachi bụ na ihe dị narrow. Then enwere day, ụbọchị. Day, ụbọchị. Night, anyasị. Night, anyasị, ma ị kpọọ ya abalị. Night, abalị maọbụ anyasị. Okay, enwelu love, ịhụnanya. Love, ịhụnanya. Hate, asị. Hate, asị. Push, ịkwa. Push, kwa. Push, kwa. Pull, kpụpụta. Pull, ịkpụpụta ihe. To put something out bụ ịkpụpụta ihe. Profit, uru. Profit, uru. Loss, aghọm. Loss, aghọm. Profit, uru. Loss, aghọm. Sweet, ụtọ. Sweet, ụtọ. Bitter, inu. Bitter, inu. Clean, ọcha, ihe dị ọcha, ihe dị ọcha. That is something that is neat, ihe dị ọcha. Dirty, ihe ruru unyi, unyi. Dirty, unyi. Dirty, unyi. In, ime. In, ime. Out, mpụta. Out, mpụta. Buy, gote. Buy, gote. Sell, lee, lesa, lee. Lie, ntụ. Friend, oyi. Friend, oyi. Enemy, iro. Enemy, ilo. Always, mgbe ọbụla. Always, mgbe ọbụla. Never, ma ncha. Never, ma ncha. Alive, ndụ. Life, ndụ. Dead, ọnwụ. Dead, ọnwụ. Ụmụ Igbo na-ege ntị, biko, amaara m na o nwere ihe ịmụta. Ada Ngalada na-emekwalụ gị obiọma. Biko, ọ bụrụ na o nwere ihe ị na-amụta, ọ bụkwa na ihe onyonyo a na-ekpakwu gị obi ọnwụ, nyenụrụ m aka gaa nọ na ngalaba okwu kwupụta na otu o si dịrị gị. Ma echefukwana, biko, na-etinyere m ihe ọbụla i chere na ngalaba okwu. Biko, emezina ilelechaa ihe onyonyo a ịgafe. I beg you, don't just watch the video and pass. Watch it, comment. Don't send me stickers or emoji, please. These things doesn't count. Help me drop your comment. It's very important. Whatever it is, just drop it. I will never judge you. If you have any question, ask me. I'm going to answer you. Whatever you feel that you want to comment about, say it. If it's correction, give me correction. I'm open for correction and I will take it and I will accept it. Thank you so much. I remain your girl, Ada Ngaladu. I feel God. See you in my next video.